Ụlọ ọrụ ministri etiti na-akwụ maka ahụike ekwugo na ọchịkọtago atụmatụ bụ nke o ji n'aka ugbu a iji wee chekọba nyocha iwekọta ọnụọgụ ndị nke na-aya ọya ọbara mgbali elu iji wee mata ihe a ga-eme ma mechie ya bụ iri mperibu nke nwere na ịchịkọta ozi ọnụọgụ ịghara n'ime obodo a. Onye minista na-akwụ maka ahụike bụ Dr. Sajie Ehanire bụ onye nke kwupụtara nke a wee gwa ndị ọrụ nta akụkọ na anya bụ ụbọchị ewepụtara na mba ụwa ji wee cheta ọrịa ọbara mgbali elu na Abuja ma bụrụkwazị nke ọ nọrọ n'ime eme ka mata na na-echekọta anya bụ atụmatụ bụ nke ha ji n'aka n'ala anya bụ Naijiria ga-enwe nnọọ ọnụọgụ achị n'aka banyere ndị nke na-aya ọrịa ọbara mgbali elu iji wee mata ihe a ga-emetụ atụmatụ ozugbo nje ka ncha ghara ịba onye nke nọ na mmiri anya dịka o si wee ga-enyere anyị aka n'ụzọ pụrụ iche ịchịkọta akụkọ nakwazi ihe ndị dị iche iche bụ nke a ga-alụ ọrụ n'ime ya ịzọpụta ọnọdụ ndị a. Onye nta akụkọ anyị bụ Ekwi Ajide ga-akọtọpụrụ anyị akụkọ ndị ọzọ fọdụrụnụ. Ọrịa ọbara mgbali a na-akpọ ọgba nkịtị egbu bụ nnọọ ihe na-akpata ọrịa obi dị iche iche nke na-ebute ọnwụ erughị eru site n'ọrịa ndị ọgwụgwọ ha na-ete ezigbo aka. Nke a mere na mba ụwa na-eme emume ncheta ụbọchị dịka otu a kwa afọ ma ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 17 ka e wee mee ka ndị mmadụ mara maka ọrịa ọbara mgbali. Mgbe ụfọdụ ndị nwere ọrịa adịghị enwe ihe ngosi ọbụla a ga-eji si na ọ bụ ọrịa na-arịa ha, mana ihe mpụta ya na-egbu ihe ahụ mmadụ ji arụ ọrụ nke gụnyere obi, ụbụrụ, anya, kidney ma ndị ọzọga site na-agbazighị anya. Oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'emume nke afọ a nke isiokwu ya bụ Measure Your Blood Pressure Accurately, Control It, Live Longer, ka minista ahụike nke ala Nigeria Dr. Sajie sịrị na gọọmenti etinyego ụlọọgwụ dịka 360 na steeti 17 tinyere FCT maka ịgwọ ọrịa ọbara mgbali. Minista ahụ bụ Director Public Health Dr. Alex Oko nọchiri anya ya kwuru na enwebugori ụlọọgwụ dị 104 na Kano na Ogun steeti ma gụnye Anambra, Imo, Enugu, Akwa Ibom, Delta, Rivers na FCT dịka steeti ndị sogo na steeti 17 ahụ so na atụmatụ ewepụtara n'afọ 2022 site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.